Dị mma, Igbo Chineke kele ma chọọrọ m ezi mma pụrụ iche. Igbo dịsa m, eji m n'aka na ebe ahụ ị nọ ugbu a na ị na-enweta onwe gị otu aka m si anabata gị kpọmkwem n'oge ihe omume anyị Chebọọ Anụ Ọzọ, bụ nke na-abịara gị naanị na Nso Nkwa Ọchịwọ, nakwa na Nso Nkwa Ọchịwọ na TikTok, tinyekwara Official Nso Nkwa TV na YouTube. Ọ dị mma. Nke ụtụtụ taa ya agba mpekele, ee, n'ihi na m okwu anyị ekwu anya akacha nkụ. Ọ dị mma. Dịka m onye isi ala Tinubu kwụsịchara Fubara ịbụ gọvanọ, ma were onye sole administrator nọchie anya ya ị na-elekọta Rivers, ọ gara n'ihu wepụtakwa m gazette otu anyị esicha Rivers, nke na ọsọsọ nyanwa bụ onye ga-agwa sole administrator ihe ọ ya emelu ndị Rivers. Ọ bụrụzi ndị Rivers ya eji aka fa edetermine ihe a ya emelu ha. So Tinubu is now the president of Nigeria and the governor of Rivers State. Ọ ihe gazette ahụ na-akọwa, ọ ihe ọ na-akọwa. Tinubu bụ president Nigeria, bụrụkwa gọvanọ steeti Rivers. Ọ dị mma. Mana ka nke ahụ na-ewu, the head of service mechara resign ya. Ka ọ resignịrị, pịam, ọ sị na ọ gawara Abuja, na ndị security agencies na-akpụ ya ka ọ bịa fụ ha, gwakwanụ ha ka o si mara ihe na-eme na Rivers. A civil servant, a civil servant ka security agency si na-akpọ ka ọ bịa kọwara ha ihe mega na Rivers. A civil servant. These people think that we are fools, ma ọ nweghị ha anyị ma anyị wa atụrụ, anyị nwere ụbụrụ atụrụ, ma ọ bụrụ ewu, ma ọ bụrụ nnama. Kedu ihe gbasara a civil servant and the politics? Kedu ihe unu na-emere civil servant invite ya bịa kọwaa ihe ọma mege na Rivers? A civil servant. Unu asị ụdị the SSG who a politician bịa kọwaa. Unu asị ụdị adviser on this, advice commissioner on this, commissioner on that bịa kọwaa. All civil servant that has nothing to do with politics kwuru na asị bịa kọwaa. So okay, the man efere n'oge Abuja, pịam, ihe anyị na-anụzikwa wụ press release otu Fubara ji bomb House of Assembly, otu Fubara ji plan otu bomb oil facilities, otu Fubara si mee nka, mee nke ọzọ, to clamp down and trample down on the government of Tinubu. You people are mad. Unu wụ ndị ara na this country. Whoever is orchestrating that drama, iwu onye ara. Mụ akpọrọ gị onye ara. You are a madman. So unu chụfuru Fubara, ozuhuru unu. Unu apịachie for 6 months, ozuhuru unu. Or to go to Abuja to be acting Nollywood, or to go to Abuja to be acting kedu afọ ya dị, kedu ife ụmụ nwaanyị na like badị, kedu channel a, Zee World. Unu ji Abuja na act Zee World. Ihere a na-eme unu. People that we think in this country, there are people we just look up to, see, yes, ndị auto politician ishe dị mma, but at the end of the day, they end up disappointing everybody. Even the head of service n'onwe, agadi nwoke ahụ, that old man, as old as he is, he cannot say no to whatever duress. When I look at these people, masị na eshikwere m ike o. Ihe m na-agwakwa gị wụ eziokwu, ịgwakwa gị eziokwu, because elechakwala m anya. Gịnị dị ka ihe eme m under duress? Under duress, gịnị dị under gịnị dị? Let me tell you, ihe eji amakwa n'odogwu, mgbe ihe eji ama odogwu pụta. I'm not talking of odogwu parara. That one is romantic soft odogwu. I'm talking of odogwu nwere akpa obi. Akpara agadi nwoke ha otu ahụ gaa Abuja, were camera chewe ya n'ihu ya, ekwu inyo. You didn't even tell your wife where you are going. Okay, gwa nwaanyị gị na enyi gị nwoke mere gị invite na Abuja. At the end of the day, ya wụrụzia na ndị security agencies mere gị invite na Abuja. Nwaanyị gaa na-etikwe n'ihe abụghọ die, "This is not my husband, this is not my husband." Ihe a sị na o kwuru, okwu ya kwuru ya. Ihe a sị na o kwuru, atụwakwara egbe n'isi, ma ọ bụ ihe a sị na o kwuru, asị afọ ọsọ ya kwuo, because nwaanyị gị magụsa. It's a shame that the presidency and Wike are turning this country into something else. It's a big shame. It's a big shame. O nwere okwu ka Bakassi kwu the other time. Ọ sịrị unu ga-emegide ha, emegide ha, unu akpasuo ndị amị iwe. Emeka Ike kwuo ya, unu ga-emegide ihe a, megide ihe a, megide ihe a, megide ihe a. Ndị army, unu akpasuo ha iwe, and unu kpasuo ha iwe, onye blame kwere ha. It's as simple as that. Ọ dị maka nke ahụ na-ewu na steeti Rivers, kpọmkwem na Arụmokwu, Rukpokwu, Obiakpọ, Obiakpọ Local Government, steeti Rivers. Ee, anwụchiri onye dibịa anya nzu na mmadụ ịtọ bụ ndị ji nwatakịrị, ụmụaka abụọ, agwọ ọgwụ ego, eme rituals. Eji ụmụaka emeri, egburu ụmụaka, na-agwọ ha, na-esuri ha, eji eme rituals. Ọgwọ na Rivers ka o mee. Gị nyoo ya ọfụma, gị marakwa na ọwa ọgụ alụga na Rivers ka eji achọzọ ụmụaka a ga-eji eme rituals, a ga-eji eme odeshi, ehe, ụmụaka a ga-eji n'elu ala ọma mba. Ọkwa the same problem a ka innocent life ji efu. Nyoo ya ọfụma na nyoo ihe ọfụma, ị ga-aghọta ebe m na-eje. But thank God, ejidele ha. Ọ dị maka nke ahụ na-ewu, mmadụ 16 nọ n'ụgbọala Dangote cement truck na-edo ka a sị na ndị vigilante hụrụ, search ya the truck, hụ dane gun, egbe eji agba nta. Before you know it, those people akụrọ ha, kutuo ha. Ndị mmadụ akụgbuo ha. The video is trending. Akụgbuo ha, ma ha wụ ndị nta o, ma ha wụ ndị this, nobody has the right to take away he or she cannot create. That is what we keep saying. It is general, it is universal, it is universal. Okay, as going on the kidnappers, why not take them to the police? Because ndị anọkwa na-eti mkpu that they are not kidnappers o, that they are hunters o. Akụrụ ha, kụrụ ha, kụga ha, kụga ha, kụga ha, kụga ha, kụga ha, kutuo ha, were ha mụọ ha ọkụ na ọsọ agbaala. Police abịala, ọsọ agba. You take laws into your hands because you think you are the judge, you think you are the magistrate. At the end of the day, mgbe ose etisiri gị ịgba ọsọ, why they run? Ọ dị maka nke ahụ na-ewu. Achọrọ m ịdụ gị ọdụ, gị onye na-etinye CCTV, hụ na mgbe ọbụla etichara gị CCTV, change the code eji tile gị CCTV. Change the code. We have gotten reports and complaints of ndị etichara, ndị ụmụaka, ndị a na-eti CCTV. Aticha ya, they will take the code, be monitoring you. Ha na-ahụ nga ịgba ọtọ, na-ahụ nga imega ihe nsori, because they are with the code. Once emechara install CCTV gị, change the code, were your own personal code. Monitor yourself, monitor your environment with your code. Nobody should know. Sọsọ gị wuru onye ga na anya gị ga na-eru n'ihe gị. Or else ụmụaka tichara gị ya, ha ewerekwe code ahụ were ihe na-awa ọchịkwa gị, na-elekwe gị. Gị chee na ọsọ gị na ịma na ọwụ sọ gị, na ọ nwere anya ọzọ na-ele gị, anya na-ele ụwa. Ama m ebe ihe na ebe m na-eje. So change the code immediately after installing your CCTV. Ọ dị m ebe a ka anyị ga-apịakọta ya. The next video ga-awa about the Imo State Commandant. Edeela akwụkwọ to the Commissioner of Police, Imo State, to investigate the matter of the release of an organ harvester arrested by Imo Civil Defense and set free by the Imo State Commandant of the Civil Defense Corps. So the video is coming in the next 1 hour, 2 hours. Thank you.